onye ahụ gbara na atọ okporoko ijiji egwu. Ekele m. Ọkwa naanị ọnwa isii kọba asaa ka Peter Obi nọrọ na Labour Party LP zọọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2023 gbaa onye nke atọ. N'ụdị ọtụtụ ndị ala anyị kwenyere na ọ bụ ya gbara onye nke mbụ, ma ewezụga puku kwuru puku akwụkwọ nhọpụta vootu ya, ụlọ ikpe nyere ikike ka a kagbuo maka ịgba ọlụ. Maka ọzọ emena, ndị che na amaghị na ọ bụ ha, ọtụmasị na nkịta mara bụ onye na-ere ọkpụkpụ. Kụrụ mkpụrụ nghọtahie na ọgba aghara na Labour Party site n'aka ọtụtụ ndị ala anyị kwenyere na egoro ego, gụnyere Maazị Julius Abure, Maazị Lamidi Apapa nakwa Maazị Aboyemi Arabambi, ka ha site n'ọgbarụgba ha memela Labour Party. Ka Peter Obi hụrụ na ichi eruo n'ọdụdụ anya, ọ banyere ADC n'ụdị kporo ndị na-achụ ya n'ọkpa. Ha wee jiri mmụọ ọ bụrụ na egbughị ngwere ọdụdụ na-abụ nke ọdụdụ atọ apụta chụrụ ya ruo na ADC ghọziere ha okporoko ijiji ma elota anwụ gbara ha site na Labour Party. Na ADC, ndị na-achụ Peter Obi welitere aka n'ịhụ maka nghọtahie na esemokwu n'ụdị ikpe ha gwere n'ụlọ ikpe, gụnyere nke na-afịa Bala Mohammed ji ka nkụ n'ụdị na-abụziri ndị chọrọ isite n'aha ya bụ otu zọọkwa ọchịchị agbata uhie. Peter Obi anọrọla na NDC, Nigerian Democratic Congress, ọ gbalara izere ụgbara ụgba, wee kpọkuo ndị APC bụ ndị gọọmenti etiti ka ha ra aka ha ji ghara ịbụrụ NDC agada gbachiri ụzọ. Wee na-asị ndị na-achụ Peter Obi na-egbochi ịzọ ọkwa onye isi ala o ruru ogo ya nọchụ nwa ọkụkọ nwa ada, na nkịta na-achụ ngwere na-ekwu isi n'ụfọ, omeife jidekwa ọfọ maka na eji ya ọfọ na atọ n'ụzọ. Abụ m Chukwuma Ogbonna, onye nke m. Kedu ka isi hụ ozi uga a? Ọ masịrị ka na ọ masịghị? Biko mee ka m mata na ohere like maọbụ comment ma zigara ya ndị ọzọ.